ọkọ dere ba am na maka pa bia o wale na afa na wele ka ya be melevu da de nya ba wele ka ba ji na aka tata fa gbasi go ogwu ibe ba chọrọ ekwunzi ibe ne fa gwara ọgwụ ka ọgwụ ya meliva onye bịa ka mmadụ nwa fa bịa ka ọ dere fa mma ngwogwo sino garilu fa ya bush me ụdị ọbụla ba mata m tata ekwunsi na ba ya blozo ogbenye ọzọ ebe onye na-arụ na ọ na-enwetala ego na ya fọrọ ntụdo oge ebido nwetaba ego na ya kirikiri ego a na-egbu ụlọ mkpa obere ego zuru oriri iwe a chọrọ bụ nnekwu ego ego eji eme invest ego eji eme ọgaranya ego eji azụ ọchịchị na onye nwe ego na-azụta chairman ngwogwo sino adịrị ụnụ ncha mma ọ bụ na mmụọ emere ụnụ bụ anụ mbọ bịa ka unu kene mmụọ mana ibe mma na ibe niile ndụ maka yawa ibe tata ga-adị mma unu ga-eso na ndị ya akpụta ebe Thanksgiving unu ga-eso na ndị ya ebute moto Thanksgiving unu ga-eso na ndị ya ebute ego Thanksgiving onye nwere ego na-edachi mmadụ moto unu ga-eso na ndị na-eme ọgụ unu agha bụ ndị na-ayọrọ ayọrọ kama unu ya bụ ndị ara enye enye nkwure ka ọ ya adọ emekwa ihe nwa bụ kandụlụ bụ ọkụ kandụ ka anyị na-amụ ọkụ n'irugo bụ mmụọ ka ije merụ ha ihe niile ya ọzọ na ọkụ bụ ife nwoke bụ ego na onye nwere ego enwere iwe ọ na-eme ọ gbachasịa mbọ baa n'ụlọ na o nwere iwe oge o jikọka oje mee isi ego ka eji ego mmadụ na mmụ kwuru ego ka eji ego malụ ya onye nwere ego ya mere onwe ya okwu si na ife ọbụla ya ebutela anyị ụbịam ife ọbụla ya ebutela anyị ọbachị tata ka anyị na-ewepịa na sọ na-eme onye ụbịam ya abụọ ọzọ anyị maa na ọba ego na mmọnwụ bụ onye ọgwụ ego ekwuru nsị ọgwụ ka anyị ji n'aka tata wee na-ayọgụbụ ikenga na-ayọgụbụ alọbụnagụ na-ayọgụbụ nne nwaanyị na-ayọgụbụ ara na-azụ nwa tinye aka n'ọgwụ nwa anyị ji n'aka tata ọ bụ na agbapụ ya bụ ọgwụ ka ụzọ anyị ka anyị gbanye ya agbapụ ya bụ ọgwụ ka ibe niile siri ike na ndụ anyị ka ọ dụrụ ụzọ ka ibe ahụ bụ ife afụ bụ ife eji eme ọkanga ka o rube anyị aka ndụ anyị kwuru ka ọ ya adị ekwu m sị na anyị afụ end of 2023 ajọ ibe mmekọrọ anyị anyị ga-afụkwa end of 2024 rest na na ịchọrọ na mụ chọrọ ma ibe m na-ekwu bụ ka ọ dịsịa mma ibe ike na-eme ya ka anyị nọrọ n'ilu nke ọ bụ n'ọdụ n'azụ ọ nọrọ n'ilu ka anyị nọrọ n'azụ ọ nọrọ n'ilu n'azụ ka anyị nọrọ n'etiti na-azụ ụgbọnye amara iwe orimiri na-ekwu ebe a na-alụ egbe bụ ya emesịa egbe ya atụ n'ala ụlọ ọkọ na omena nkịta na-adọrọkwa ile ọmụ kwụsị onye ọzọ kọrọ ya kpụrụ na kama iwere ya modo bụ ebe ike mee ọ ka ọ dị mma ka anyị bịa iwe onye mere ọ na ikorobịa ọ bụrụ na nka ka ọ ga-eme nọ na ikorobịa ka akara ewu na-ama mma n'aka nwoke ekwuzi na ya eso na ndị ga-ewu anyị ga-eso na ndị ga-ewu agụba ndị na-ewu ewu a ga-aga ege agụba ndị menwuru iwe n'obodo a ga-aga ege ebe a ka m kwuru bịa m kwuru ka o ji ka ọ dị mma o nwere ebe ịkpụ n'ọnụ bịa ya n'ime ya bụ ọgwụ that thing what they from put them inside don't allow anyone to this ọkwa ọbụ ka m na-eti na nya bụ ọgwụ egwu nsị ka ọgwụ nwa mee ebu n'obi unu ibe m kwuru bụ na ọgwụ nwa ya ebute ụfa bute ego ọgwụ nwa ya agọzie unu ọgwụ nwa ya emere unu iwe o mere ndị butere moto n'ụwa bụ step by step ọ bụrụkwa na anyị gwọsi ọgwụ nwa na-aka nwere abụrụzie n'ụlọ bụ the highest blow na n'ụwa bụ step by step na onye mere ọgwụ ebido fụba ọganilu na mụ mana before 31 days na ọgwụ ya alụ ọrụ ya ebido mepebe ụzọ na mụ na-akwụsị na ọgwụ nwa ya ebido mepebere ụlọ ụzọ ego ọ ebe m kwuru ihe ụdị m kwuru ka ọ ya adịgba ọchụkwụ ụgbọelu ụgbọala ọ emezikwa odezi anwụrụ ọkụ ya rue n'igwe ntị ọgwụ maka nsụsieri mmadụ asị na onye ahụ agwọ ọgwụ ego ya bụrụ alụ ọgwụ ego na-asọ m nsọ jee n'ilo ka agbapụ ya bụ ọgwụ jebe n'ilo
I don't know. What to talk about? If I could beg you, if I want mother, if I want power, power can egg in Aka. If you could be open, power for the boy or son, cafe for beer from left and right. Anywhere I know you're going in Alo. Power for the boy or son, worry belly, you're going in Alo, cafe for Baba. Can walk a see like I say like I give you Tagaba. East, west, north and south. The Boboneno. Kotele na mma ko bido tata ko gazibe mwana onwe m ifeọma ga-emelu m ọ ga-emelu m n'iru melu m n'azụ melu m n'aka nne melu m n'aka ekpe mụ abụ onye rikacha ọ ga-adịrị m mma na eke dịrị m mma na orie dịrị m mma na afọ dịrị m na mma na afọ oke wele ka m na-ekwubi okwu n'isi eteta maka m na-emelụ mmadụ ibe ka ọ dịrị ya na mma na aga m n'iru nke m ya abụkwa osimiri ibe akụ akụbe ego ibe nwe bụ mmadụ ya ka m na-ekwu ka ọ bịalụ m oke wele ka m na-ekwubi okwu n'isi eteta wee sị na ifeọma ya ebido mebe elu Disemba anụnwa mma ata isi 2023 by 2024 gọvanọ m tinyere aka ka ọ gazie n'ife nna ya ọ dị ibe afụ na otu anyị si kwue ka o si otu ahụ wee dị bọchukwu bụ enu gbaa ọ ya adịrị m mma ifeọma ya emerụ m ọ dịrị ụnụ mma ofu onye ada anụ ụda egbe ndị tata gaba ka staa ụnụ ka ọpụta ife na-eke ọpụta ife na olie ọpụta ife na afọ ọpụta ife na nkwa afịa na anụ ụbọchị na anụ ebe ọbụla unu tinyere aka ka ọ gazie ọchọkọ ya eme na ọdachi ekwena ya More about the